cha druzo kelen cha druzo kelen yen motan John my God na azai na ha Jesus amen I didn't know na bo because on every one ma only na-ebido obodo ya enwe ya enwe iyi nwere ike gị ka ha ala ndị otu aka ihe ga-esi anyị otu kwa ha ala nne ọ ga-eme ndị ọzọ afe and ị ga-agba mbọ ka ịkọva ọf maka tiketi na ala expire o mere eziokwu nke ọbụla a na-ekele Chineke onye mere ka m bụrụ nwa duru ụzọ ana m ekele Chineke onye mere m ka m si n'ama anyị na pụta ana m ekele Chineke na ụdị ụmụnne m nwere ndị nwe m ana m ekele Chineke maka mgbe ọla eme ndị enyi m na-ajụ m sị mgbe ọla gị gbarala uru mgbe ọla gị gbarala uru ọkụ ihe gị na-eji anya gị na-egbu ọta gị na-arọfụ ha n'irie na kichin ke iri ebe mana nwunye gị anọghị ya onye na-esi gị ya na ncha sa na bifo m laruo na my nwunye adọwagburu udo onye ga-ebu ụzọ echi no mmiri ya n'ọkụta taa na onye ka m kpechi ka abalị echi ya si Chineke ihe so na mọla ụlọ nwunye ụmụnne m na-esi m ọ dịtụ ọnụ ya si Chineke na ọwụdo ihe nwedịkwu ike ịṅụ mmiri nwunye m na-enwe obitere ọkụtago so m na-adịsị ihe ọwọnda so ana m ekele Chineke and ọdọwụ ị nwere ike na-ebu milion na-eji ekete n'ukwu ụlọbo ya wuru ego na obodo oyibo gị na ụdara ochile nga aha wuru ego mana enwedo onye eletere ego enwedo onye ị ga-ewegara ego sị obere ihe akpọla m blọk gị were 1 naira nye dede gị si ya ga-anya mmadụ o jeghị isi nye ya ka ego ha ọ ga-esi ya were ka nye enweghị ị ga-enye like chief nọ ngoda ọ milonia o ji moto dị ọ ga-adị na ada ebuli ego na ngoda mana ojazize ọka igwe asatọ onye ị ga-ewere iburugodi mkpumkpu ego na-abịa esi ya ga-anya onye n'ọma ote ka ọ ga-esi were ego ya gwara transport ga-nye ya onye lowa ahụrụ onwe Chineke nsọkala na aka lekwu ihe eji were ngoda enwere amama ihe erido ọnwa ole akwụmanya Solomon elodi ụlọ dị akwụmanya ọgbaside enwere onye oge eweta ihe nna ya agachie ụlọ nwa bụbụbụ ga-agbanye ọkụ ọ na-ebume onye na-achọ ego nwa ka o ji ana m ekele Chineke ịhụnanya na ụlọ na ụmụ ọfụ agụ anyị maka ihe na-eme ihe otu anyị na-eme mere m bịa jụwa ajụjụ ajụjụ m ajụjụ ruo nga ebe afa ma bịa ghọta na ọwụda ọdịnala akpa dị ya akpa ihe ewu nọ n'ọbara ihe ewu ihe ọkụ ihe ewu otu o si bido kemgbe ụwa
biko m na-ayọ onye ọbụla ụmụnna ndị ke niile ndị m tochiri enwekwana ote m na-esi ahazi ha mụ na ha na-ekwu ụka enwere platfọm mụ na ha na-ekwu ụka na-esi ahazi ha na-ayọ ha asọ biko ọkụ na nna nna anyị ha ụmụga ya na-enwu ruo anyị n'aka na onye ekwekwele esi anyị n'aka anya onye m na ha na-ekwu ya mgbe ọbụla ihe ndị na-agakwa n'ọfụma ama ekele ọ niile dịrị ụzọ dee adịrịkwa n'izi ọ Chineke nna na-edu anyị mgbe m kwudo ọkụ na mgbe m tigere ọkụ na enwere ote the injinia arụghị ọkụ enwere mistake o mere maka the original plan wụ isi na fence m wegide werue na polu ke de azi so ya ga mee ya chụnyere ya nụ miss oke m ije n'ụlọ m na polu ke nọ na ime kọmpad m nwewu mana ka ehụ nọ na ihu ụlọ ada enwu otu idi ya ga-ahapụ ya so lile ozie pụtazie na ihu gị nga ya agbaji idiri ya ahụ so mpụta ozie ebe ụhụ ọkụ ya ewegide ere rukene ya n'ụlọ na nke mpabad so wega na nke mpa otu idi aha nga enwere na ụlọ mpabad ka ị ga na-efe ga-eje na mpa na-ebe ye otidike and that otidi kwani ka gawa ha n'ụlọ de azi so m lo lile ya si anwụ na ihe arụkwa ihe anyị ya etibe ewo and kemgbe ma and ọrụ ikwe enwegbe mgbe na ya sị mọnụ na mọlen na azụ na mọ ga ka ya bụ akpa kama na machine ọ na-aga around na ya ga-emeji ya mana nkwa m na-ekwe ma Chineke nna tiga aka before Saturday ọkụ ga na-enwu Chineke na weme so ihe m na-ekpe Chineke wụ Ųmòduruòzo nwere obi mwepụta Ųmòduruòzo nwere obi inye ibe ha aka ihe ọbụla ị hụrụ m na-emeli ihe ọbụla m na-agide emeli adị na-eti ya aka ihe nkwa na-emesa mesa m na-asọ nwe adị m eti ya aka ihe m na-amadị anya ya adị m eti ya aka ihe ọbụla na-emere ahụ asụkwa ihe weta millions adị m ilaka ihe gbasara ịhụta ụzọ obodo oyibo onye ego ndị ma anya onye ego mana ihe m ji tibi ya aka kemgbe m gbara apụ tibi ya aka dịrịkwa na-eti ọwụ ogbu mmadụ ma mmadụ ole ogburu ihe ndị ahụ ya mmadụ ụdara ha egbu mmadụ maka ịma obodo ezinụlọ ụlọ otu onye ekwughara na onye echere gị obodo oyibo ezinụlọ ha enwe hope enwewu ihe mere obodo ebe ahụ a ga-emedie anybody who point of the contact and life ya nọ in danger yes enwere m ike na obi m dị ọcha nso boy nye m 3 million kwetago that money eweta obi m dị ọcha m were ga nye the second person obi ya dị ọcha ya arụ ya were nye the third person ara ya ozugbo now enwedị m ihe m ga-akọwa on gị ka anyị ma that's all ma ndị ke gị ahụgo anwụọna maka erekwa ndụ ọdọ owu ị nwere ike gị were the contact otu abụọ atọ ya ga-agụ ọfụma akwụkwọ ga-ezuo akọọla gị bụ president of America akọọla gị stamp sị gị bịawa gị onye ha gagide garuo fete na kaụnta go ha na flat fete na kaụnta were paspọtụ ya domeniri tebụl immigration nọ na kaụnta ahụ ya wụ na nwunye ya kpasa iwe mgbe ọ bịaga ọrụ ya elega anya were iwe were stamp ya ekpum sị gị
so onye ulo enweghị ihe ga-kwụghachigodo ụgwọ ahụ dọbụ iri ego ihe a ga-asụ na anyị fọsịrị ya ewetaghachi the money now igbuole karịa live ndụ onye ha emebiela ahụ so ọ bụ ihe m jiri kemgbe ụwa m onye m chiri inyere aka onye gawa obodo oyibo na-asụ dede biko emega akwụkwọ nga aka ihe ka ọ fụrụ ya ka ọ fụrụ arị nga m ji were tinye aka mana asị m ni nata ego ka ememe aka m adịa ya ọwụ ihe m na-eji ụmụnye m na-aga emeli ya ma ahụrụ ma ihe ọbụla m ga-eme na Ųmòduruòzo anyị obiọma na-akpọ onye ọbụla ekpe m kwanụwu Chineke nna m ebere ka ụmụ anyị ndị ahụ ndị ka ukwu ndị kemgbe onye ọbụla jide ibe ya ejide nke onye na-eme na-aga n'ihu otu elu ekeresimesi na ụda onye na-ebugara m onye arasị onye ebugara m onye arasị onye atagharị onye ọbụla Chineke ya ka m na-ayọ enweghị m kwue otu o si edo m n'obi aga m na-ekwuchi ike ọha na eze ọ na-ahụ na ihe ndị ahụ m na-agwa ọnụ ndị nwe mmadụ nne ji m na-ekwu m na-aba mba maka mpa m gwara m sị na okorobịa ọla na-ekwu ọka aka n'obi ya ga-eji ego o ji ọgwụ ọ na-ahụ ihe m ji jide ego jide ọgwụ ma m na-asa ọkwa nga m ha ya ka m ịhụnanya ya bịa n'ukwu ọka na-ebuli ego achọrọla ha na ka a na-ahụta so ana m ekele ọnụ Ųmòduruòzo akwa Chineke ekele m Chineke otu o siri gaa elekwe Chineke ote anyị niile si gbapụta enwe ndị ga-apụta duru ha ọwụdo na duru nke ha enwere ike even fọchiwu ihu agịrị anya na-abịa fọchiwu ihu dịka fọsụ ya wee nwere ihe mere n'abalị sa afụchiwu ihe bụ onye dị ịga ya na-elegodi ihe onye ga-eme enyi m nwoke na ụda nnọta m na-ekpu ikpu anya legoro m ihe ọ ga-eme ihe mgbe oyi ọ ga-aṅụ mmanya God bọtụlụ alawa elu akalịsiwa ihe elu mana obiọma m awụ ndebe anyị ọchị ịhụnanya enwegodi otu ihe siri mee nwunye na nwunye emeziri akwatago so ana m ayọ Chineke ka ịhụnanya na ochie dị na-aga na-edu anyị n'aha Jizọs Kraịst